Demen, demen. Ahụ dị unu mma. Demen, demen. Onye nke m. Chief. Chief, ekele gị. Ha? Onye nke m. Anyị chief, ekele gị. Deme. Nnọọ, o. Lọlọ. Deme, o. Deme, deme. Eh? Thank you, thank you. Nwoke dị ala, enweghị ihe na-eme. Anọ m be nna m. I'm happy na m bịa be nna m. Anyị ekele gị. Ee, nwunye m nwoke nwụnahụrụ m anya, mana anọ m be nna m, adị m very happy. Otu onye ọbụla si pụta, lechaa ya, lechaa ụmụ nwanne anyị, ndị big sis anyị, anyị ncha nọ nwayọọ. Anyị ekele gị. O, deme. Deme, o. Nnọọ. Demen, demen. Anyị ekele unu. Demen, demen, demen. Ekele gị. Demen, o. Demen. Ekele gị. Well done, well done. Well done, well done, well done, well done. Chief Tony Aneke, Tony Massa, Deme, o. No. Anyị ekele gị, deme, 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 deme. Onye na-abata, ọ na-agwa ya ebe o si esere, agwa ya ebe ọ nọ na-eshe live a. Ndị mmadụ ka na-ejekwa akwa ahụ. So anyị ka ga na-aga round na-egosi unu ndị bịara from different places all over the world. People came to this burial. Chief Victor Ogakwu Eribe Agwụ Agwụ nọ live and direct at Agbudu today. Anyị na-ekene gị, nnukwu nwoke anyị ji eme ọnụ, nnukwu nwoke anyị ji eme ọnụ. Chief, anyị ekene gị. Ndị ka o si aga? Ego. Ndị na-agwakarị ụmụ Chief Nnaemeka Eze hafụ, ndị na-agwa ha. A perfect gentleman. Yes. A gentleman extraordinary. Okay. Oh, yeah, nke m. Yeah, man. Oh, yeah, na-ewute m. Yeah, man. Oh, yeah, na-ewute m. Anyị ekele gị, ọ. Thank you. Onye nke m. Yeah, man. We are greeting people from different places, all the way from Lagos and so many other places, to attend this very burial. It's not easy. You're all welcome. You're all welcome. They are here to commiserate with the wife and family. You can see Prof. Ochi. Prof is here live. That's very good. Prof is here live and direct. Anyị na-ekele unu niile. Demen, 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 demen. Demen. Unu ga-ahụ Barrister Bill Edenwale, ọ nọ live and direct, ọ nọ ebe a since yesterday na-agbagharị hụ na ihe na-aga ọhụma. Anyị na-ekele, na-ekelekwe Chief Aneke, Chief Agụ, anyị na-ekele unu niile. Anyị si n'otu eme. Eh? Ee, unu na-ahụ adịka achịme ndị nọkwa na-ekiri anyị. Ya unu lachawa akpịrị. Unu lachawa akpịrị na ya. Adịka achịme be anyị. Anyị na-ekele unu niile. Na-emenu, o, na-emenu. Igwe, igwe anyị ekenekwukwo gị. Igwe deme o. Ihe a na-eme adịghị ezi. Ndị na-agwakarị ndị be Chief Nnaemeka Eze, ndị na-agwa ha. O nwere ihe a na-agwa mmadụ a na-agwa mmadụ kachara mmadụ ngwa mana ọ dị nka bịa anyị na ya Chukwu ebe onye ọgbakịtị ọkata nka were abụ n'ọya were abụ na nwata ihe katakwa nka adịghị efu elu n'ụwa. Chukwu obodo niile n'udo n'usoro ọ bụrụ ihe na-ejiri Chukwu a na-ejiri so anyị niile ga-ejiwe anyị niile ga-anọ ihe ọhụụ ụtụtụ so anyị niile nọkwara ihe a ndị ataghị obi were nwayọọ soro ụwa Anyị n'ụlọ ya wee dọwa mma. Anyị ekene gị o, daalụ. Anyị na-ekenekwe ndị ọzọ si ebe dị iche iche. Ee, my brother, ee, ka eke ime ọ na-agakwa. Daalụ, daalụ, you're welcome o. Deme, anyị na-ekene gị. Ya baalụ gị o. Ọrụ bụ anyị na-ekele gị. Deme, nnukwu mmadụ ego. Anyị na-asụ unu nnọọ. Akpọkwe TV is here live. I no dey hear you. I no dey hear you. Afa. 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 I dey come, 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 I dey come. I dey come. I dey come. Wait. Ọ ndị Lagos na ebe a. Ekele gị. Ee, i nwere ike ịgwa anyị ka obi dị gị n'ihe mere taa? Ihe mbe bụ na ogbe adọkwa ya ghere na mmadụ wụrụ, mana anyị kere Chukwu anyị ncha dị ndụ wee bịa burial. Anyị kere Chineke, anyị na-ekele Chukwu. Ọgba na obi dị anyị mma, mana ene m anya bụ na ihe na-aga ọfụma. Aha, anyị na-ekele Chineke ọzọ onye ihe niile si wee gaa n'ọfụma, onye mekwuru ihe ya bụ ego ma. Anyị ekele gị. Daalụ nụ o. Daalụ. Daalụ. Daalụ mma. Eyo. Eyi, na-emeri, na-emeri. Ekele gị. Daalụ. Afa. Well done. Paco. Paco General. Maka anyị ekele gị. Daalụ. Daalụ. Ọ dị mma. You're welcome. Huh? Ya baalụ gị. Different people from different parts of the world arrived here today to participate in giving farewell to a great gentleman by excellence, Chief Nnaemeka Eze, Ugochinyere Eze, one of Ụmụneke. Ọ nnukwu nwoke bụ ọ bụ. Ndị condolence ejechagwo, so anyị na-agazara na-egosi unu the as the event is winding down. So we appreciate all the people that came from different parts of the world to be here. Thank you for coming. Ọ ga-emebi m camera. Ọ ga-emebi m camera. Ọ ga-emebi m camera. Ihe ga-ese echichi. Monday, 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 no there. Monday, Monday, no. Monday. They can't say. Ọ ga-agara ọfụma n'eche. Ọkụ efu ya ngwa. Ka ese ndị nwere isi ọ na-ala anọchi. Otu a ka esi arụ ọrụ. Ka ise ya obere mmiri. Ọ nwere ya bịa ya elu. Ọ pụtara obere mmiri bịa ya. Kedu ọ na-aghịrị? Ọ na-aghịrị, ọ pụtara. Oye, oye, nwụrụ. Mmemme na Monday. N'enyi ebere, na akwaghị iwe oge. Ọ nwere ndị ọzọ na-edekwa akwa na ọ na-ebe m nke a. Cousin ya, onye ama o si na ala ama. Jimmy and his wife and her wife. Asị na cousin Chief Nnaemeka Eze, nnukwu ada, ada ji echu bịakwa na ya nwoke. Hey, nwaanyị ka ibe ya, nwaanyị mara mma, dị sharp, na-erisie gị ike. Ochi na onye m. Na-eme, na-eme, anyị na-ekele gị, na-eme. Ochi na onye m. Na-eme. Ọkọ sị na ya na-anụ ama okwe. Ma ọ bịa, anyị na-ekele gị. Amaokwe. Ee, na-eme, na-eme. Anyị nọ n'ọgbọ, ị nọ n'ọgbọ. Ah, anyị ekwuru ebe a na-eme. Nnukwu nwaanyị. Anyị ekwuru ebe a na-eme. Na-eme, na-eme. Ah. Oo, oo. Ọ bụrụ na m gosi ha, ọ na-akpọtụ live and direct. Na obodo today ka anyị nọ. Amaokwe TV reporting live. Tell us where you are joining us from all over the world. We are showing you how the last respect of Chief Nnaemeka Eze Chinyelugo. Na-eme, na-eme, na-eme. Anyị na-ekele ndị Amaokwe bịara. Na-emeri o, na-emeri. Ekele gị, ekele gị. Ogbueshi, Ogbueshi, ndị ka o si aga. Ogbueshi, na-eme, na-eme. Oke ada agbụdị na-adị Amaokwe. Unu hụrụ ka o si akpọtụ live and direct. Anyị na-alike ka ndị customer anyị nwee satisfaction. That's why we are still here. Maka na onwe mmemme ị na-eme, gbaa anyị, anyị gị satisfaction. Ị na-eme burial, ị na-akwa ozu, ị na-emepe ụlọ, ị na-agba nkwụ, ị na-agba akwụkwọ. Ma Amaokwe TV, a ga-eme ka ụwa niile ma maka ya. Unu a na-eme cultural festival, we are there live. Otu nga na-esi akwado anyị bụ ịdị na-agba anyị ọrụ. Mmemme karịrị n'Ista, unu gbaa anyị ọrụ, gbaa anyị mmemme. Unu makwara Amaokwe TV na-eme ma video bụ ihe niile. Ihe ọ bụla ị chọkwara, anyị ga-emeli gị. Hey! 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 Agbụdị kwenu, agbụdị kwenu! Hey! Achịkọla agbụdị, achịkọla agbụdị, achịkọla agbụdị! Oh! Ebụla onye agbụdị, ị kwesịrị ịma agba egwu a. O o o, ekwe mma, at this age ọ ka na-agba egwu a. Ọ na-akpọtụ live and direct na obodo. Agbụdị bụ oke obodo. Share this video na be anyị dị egwu. Anyị nwere ezigbo cultural. Anyị maara egwu dị iche iche. Pụta n'ụzọ. Hey! Hey! Mgbe werie, mgbe werie, mgbe werie, mgbe werie, mgbe werie. Agadi nwaanyị ada aka nka na-egwu ọma agba. Ọ ya bụ ihe ha na-agwa gị. Na agadi nwaanyị ada aka nka na-egwu ọma na-agba. Hey! Clear road, clear road, clear road. Pụtago n'ụzọ, pụtago n'ụzọ n'obodo Igbo network. Ebe a ka network dị. Agadi nwaanyị na agadi nwoke ada aka nka na-egwu ama agba. Ọhịa anyị na-egosi gị ebe a live and direct. Dimgba all the way from Belgium. Dimgba na okpu nke anyị na-ekele gị. Amaokwe TV na-aga worldwide everywhere. Anyị na ebe atọ, anyị na ebe ọzọ echi, anyị na ebe ọzọ nwanne echi. Continue to join our live broadcast to be entertained. Igbo culture is beautiful. Nebo Chris watching from Anambra State. Nebo Chris, anyị na-ekene gị, ya baala gị, ọ daalụ. Tell us where you're watching from. Tell us where you are. And make sure you refer us to your people. Share this video. Share the link. Continue to support Amokwe TV to continue to promote what we are doing. Any event will be there for you. Let the world know what we are doing. Let's promote our own. The world needs to know how we do our burial, how we do our traditional marriage, how we do our wedding, how we do our birthdays, housewarming, and everything. So the more you call Amokwe TV, is the more you are showing our culture and tradition to the world. The way we do our things. Culture is the people's way of life. Your best digital television. Field a juru eju is a very big burial. Ị na-anya na field a, o juru eju. Canopy left and right, gagide gagide gaa round. Lee canopy a niile juru eju. Left and right. Christian nọ ha ebe a na-eme organize, na-ahazi ihe, na-agbagharị efe ihe side ya si nso ori a ọhụụ ụzọ, mana ọkọ ya mala eme ihe si eme ihe. Anyị na-achị Christian ya jisie ike, eh? Ya dị eme ọlụ. Ọ tried very very well to make sure that this event is a success. Unu ga na-agbakwa mbọ eje na YouTube anyị bụ Amaokwe Community TV. They click right the subscribe button because all the very good and notification. You click the subscribe, click the notification so that you'll be getting all our live updates. Okay. Ị na-enweghị ihe ị na-eme, your friend or your neighbor nwere ike inwe ihe ọ na-eme. Igwe anyị akpa Amaokwe TV na ọha bụ ndị bụ ọkaibe n'ịcover event. Ega na-aga mbọ, President President Tupu ihe, ụmụaka na-ekele eze. So, it's not like this, eh? Because you click that for ya. You can make it one. You can make it down to one. Yeah, yeah. So we are winding down. Very soon it will be over. So we thank you all for joining us. We thank you all for joining us. Anyị na-ekene unu. Ndị omenọlụ, ee, otegwu na-agbakọ ewepụ. Daalụnụ, daalụnụ, o, daalụnụ. A lot of people are still coming for condolence. Ngwo cultural dance. Ngwo cultural dance. Ọzọ ọzọ, ekele gị. Ọzọ Uche Alọ, anyị na-ekele gị. Nnọọ o, daalụ, ya maara gị. Anyị na-asị gị nnọọ na obodo na-eme FBI na-ega FBI na-ega debe debe debe. Adaeze Cultural Troupe of Ngwo. Ọdụ ngwo nọ ebe a. Ngwo nọ na three canopies. Uwe ihe. Ọ ndị ọgọ Chief Nnaemeka Eze. Onye bụ ọzọ. Sharing of souvenir ongoing to different people, different dignitaries. Ekele gị, ekele gị. Amen, amen. That's how we are being cherished by people in different locations because we promote the people and what we do. Thank you all for joining us. Thank you all for joining Amokwe TV. We are closing for the day. Yes. We appreciate all our fans and all our supporters. It's not easy. That's a, and there's a cultural dance. Ndị Adaeze, anyị ekene unu. Na-emenụ. Thank you all for joining Amokwe TV. Onye a bụ onye kwaya, onye kwaya dị ya. Ebe ọzọ anyị na-ekele gị. Amaokwe TV na-ekele gị. Na-eme, na-eje.